Ụmụ Igbo, agwara m unu na ọtụtụ nsogbu anyị bụ Igbo content creator. Chekie ndị na-akpọ onwe ha Igbo content creator nọ na social media. Onwego onye n'ime ha na-ebu information about Anambra State election. Chekugodu ha ncha niile, enwego onye na-ekwu onye kwesịrị ịsọpọt na Anambra State ka ọ chie Anambra State ọfụma. Cheki efa the same thing na ha na-emekwa n'ebe Nnamdi Kanu nọ, ka efu na gọọmenti egobigo ndị a niile. Ọtụtụ n'ime ha na-atụ ụjọ ikwu maka Anambra State, ọkwuo maka Nnamdi Kanu, so that na ego ha na-enweta na page will not reduce. Ebe ha na-ekwukarị okwu bụ nke ahụ ga na-ebute nsogbu n'ala Igbo, na-ebute ọnwụ ike n'ala Igbo, na-ebute ekworo n'ala Igbo, na-ebute anyaukwu n'ala Igbo, na-ebute ịnụ ọgụ na ịkọ ọnụ na social media. Kịta Anambra Steeti bụ obodo ala Igbo anyị niile na-ekwu okwu ka ọ dị mma, so n'isi Igbo niile. All the content creator ịpụta wee sị na onye a bụ gọvanọ anyị ga-akwado, na onye a bụ onye anyị ga-eso, na onye a ka anyị saịnigoro agreement na ọ ga-emere anyị ife anyị na-ekwu okwu n'ala Igbo. Insecurity dị na Anambra, insecurity dị n'Imo, insecurity dị n'Enugu, insecurity dị na Ebonyi. Ka anyị bido na Anambra wee sign ya a contract. Ọ bụgodu Soludo asa ndị niile bụ ụmụ ikorobịa na agbọghọbịa nọ na content creation eje sign agreement. Soludo imeghere anyị ihe dị na anyị agaghị like ya, na ihe anyị chọrọ ka imere anyị, na ịchọ ka anyị kwado gị, ma ọ bụrụ ya ejekwuru onye ọzọ bụkwa onye candidate. Ọ bụ ihe kwesịrị na-eme. Nke a show were wepụtara kịta anyị amara ihe dị na ya, ya mere nji condemn ha na-agba mbọ na consult ndị bụ ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo, ndị na-ekwu ka ala Igbo si wee kwesị ịdị n'ezie dịka ọ dị na gbogbo. Ma ọ bụ na ha na-eme ka o si masị ya, onweghịkwa onye nọ n'ala Igbo bụ onye ahụ ga-afọ n'ihe na-achọ ime n'ala Igbo ụbọchị taa. Ekenekwa m unu, ndewo.